gwazilo kweno nabuzi na Okwuatuegwu kano kweke Ikpo na you know for anyway I can achieve get a focus on a Chief Charles Amilo Dobo the Enugwu Ukwu, former Commissioner for Information and the Culture of Anambra State Government under the administration. Tata Anyezuko, Asana Ezuka de Luda Totungiga. Yes. Mwesika Iguani Betalon on Obostan. Even with Talon or down Obostan Tavana. Non Dindrivisibo. Ndiri na-ekwuone eluone ya eri ji ọhụụ n'ala Igbo. N'ala Igbo niile, abịa izizi emebere n'ụwa a Chukwu kere n'ụwa eri Chukwu ji kee mmadụ bụ nkwọnshi. Ọnkwọ anyị na-akwado ije kịta. Onye bụ abịa izi Chukwu kere nkwọnshi. Ịjụọ Igbo niile, onye agwa ya na nkwọnshi bụ abịa izi. Na tupu ji ababa abịa niile na aha eburu ji baa na nkwọnshi kpọọ ọnya akpọọ. Ọ ji ka a na-achọ ka akpọọ taa ka ama na ji ọwụ na-egwutere gị na ọ ya aba abịa. Ị na-akọ na ọ na-akpọrọ ya bụ ji na yara ji ọgụ ayara batabe ma ọ bụrụ na akpọrọ ya ma na emeribe ka esi eme ya na omenala ka ọwụ anyị eme ya ji ọwụ ayara aba abịa anyị na-ele ji ọwụ na ngwọ gaa na-agba ji na ọji awa ka a chọọ ka akpọọ taa. Ndị be anyị ndị nze na ọzọ niile na traditional prime minister onye nọchizie anya igwe eri oji jewe obodo oyibo. Eri oji jewe obodo oyibo a ka onye nọchiri anya ahụ traditional prime minister of Enugwu Ukwu the chief architect chief D.A. Nwando wee na ndị ọzọ niile wee nọkọ wee si na onye ya akpọ ji na-arọ nwa ahụ Ozonkpu Barrister Jude ekwuru ibe na onye ya akpọrọ anyị ji na nkwọ ka ji Igbo wee bagharịa ka ji ọwụ wee bagharịa. Unu eme ya kwa arọ kwa arọ. A na-eme ya kwa arọ kwa arọ, oyibe a na-eme kwa arọ kwa arọ. Ji ọwụ pụtara na ọ chọrọ aka ọ pụta kwadobe n'anya eburu akpọ ji na nkwọ ji bara abịa na nkwọ ọ babazie nkwọ niile dị n'ala Igbo. Ọ nkwọ ahụ nkwọ izi dị n'ala Igbo ya bụ abịa izi dị n'ala Igbo ma nkwọ Igbo ọ na-aba nkwọ Igbo gaa na nkwọ Igbo nke ndị Igbo Ukwu ọ na-abịa ọ na-abụ ya amara akụ ọ na-abụ abịa niile gaa na anyị akpọ ji a ka anyị na-achọ ka anyị kpọọ taa ka ji ihe ọbụ wee baa abịa. Dịka na ba akwadowe nke arọ nwa kereke isi ewu ka ibe si aga ibe na-aga ebe a tata ịbụgo ndị nze na ọzọ niile a na-abịagwo a na-abịa ya n'anya ka ị na-ajụ m ajụ a wee bụ ọma mbala ka ọ na-abata wee bụzie onye a na-akpọ ichie nke Enugwu Ukwu ka ọ na-abịa ọncha na-abata ndị nze na ọzọ niile Enugwu ya adọ ebe a taa ndị obodo Enugwu niile ya adọ ebe a taa ka e wee maka na ibe ọma mere ihe ọma na-eme akụtagwo ji ọwụ na arọ nwa na ya eribe ọ bazi ya ba abịa ebido ribe ya
Honorable anyị na-ekene. Daja. Alụ. Daja. Mgbe anyị na-aga n'iru ichie akara nke bụ original ichie biko kwuru na ọtọ ka anyị nabata ichie wee nabatakwu ọma mbala n'ọdụ anyị ji wee nwere obodo ọma mbala anyị si National Chairman. Anyị sị gị nnọọ eze ile ebube n'enu nnọọ nwanne m oke mmadụ ka eji ama obodo ma oke osisi ka eji ama oke ọbịa anyị sị gị nnọọ Ya, saya dulu iba na moto.
onye na-elekọta Enugwu Ukwu anya kịta bụ Ọba Nwandụ, the traditional prime minister, bụ Onogbu Enugwu Ukwu. N'ikike, the chairman of the traditional council and the chairman of the cabinet council, ya bụ Ọba Donald Nwandụ. Silukwa n'ikike na ọlụkwa n'ikike ndị cabinet chiefs, na ọlụkwa n'ikike ndị Ozonkpu n'Enugwu Ukwu na ụmụnne, ọlụkwa na nkwado ndị nze na ọzọ, ndị niile chiri echichi n'Enugwu Ukwu kwadoro m ebe a nọ. Anọkwa m na nkwado Enugwu Ukwu niile, ọ nọ n'ụlọ na ọ nọ n'ezi, ọ na nkwado ha ka m ji wee nọ n'ebe a. Ọkwa gụrụ nwata n'aka a nara elegbu ya. Ezue nwa nwa n'olu, ọ bụrụ alụ. Okwuatuegwu akpa wee lee nwa ọkpụ. Okwuatuegwu nnukwu ụbọchị tata bụ n'Enugwu Ukwu. Wee na-agbọ ndị osiri, na-agbọ ndị awụ ọgwụ, na-agbọ oru okwe, na-agbọ abụ amịmị, na-agbọ ire, na-agbọ oru beleke, na-agbọ ụmụ ọkwụ, na-agbọ oru nnebo, na-agbọ aka iyi, na-agbọ enu agụ, na-agbọ ụmụ atụọra, ụmụ ọkpale, ọjị, enu agụ uru ala, ụmụ Enugwu Ukwu niile mgbe onye ka m na-agbọpụta ekele m ụlọ na-ekelekwa agụ na-eji ibe ụmụ awụrụ sowa kwado anyị ebe a agụ na-eji igbo enwekere m ụlọ ibe anyị na-eme tata bụ ka anyị kpọọ ji ka a na-akpọ kịta. Onye nwere anya ya na anya ya, onye nwere ntị ya jee ntị. Ana m ayọ abụdike ebe abịa ji ka anyị na-akpọ tata, ji anyị
na-akpọta anyị eji ewekpọta ndụ ihe a na-akpọta n'Enugwu Ukwu anyị eji ewekpọta ọmụmụ anyị eji ekpọta akụ anyị eji ekpọta ọganiru anyị eji ekpọta udo anyị wee na-ayọ onye ukwu na onye nta onye ibe dị mma na-adị mma onye kweta na Enugwu Ukwu ga na-aga n'iru ya soro anyị wee dozibe Enugwu Ukwu Okwuatuegwu Chineke anyị na-ayọ Chineke Olisa bi n'eluigwe onye chụpụrụ anyị ọgbaghara n'Enugwu Ukwu anyị na-ayọ Chineke ka o wetara anyị egwu ekwe anyị kpọcha di anyị ga-akpọta ata ka anyị yile na-arụ etu anyị si wee yiri n'obi nnukwu n'obi etu anyị si wee yile nọ na-arụ ana m ayọ ndị be anyị ka gbasoro m yọọ Chineke ka o zite ndị mmụọ ozi na-eme udo Enugwu Ukwu tọrọ ụtọ Enugwu Ukwu bụ nnukwu obodo ọganiru bụ nke anyị ọ na-ajọgbu onwe ya na asị na etuto togburu nwanne ya na-awa ibi Enugwu Ukwu bụ nnukwu obodo ngalaba na-emezi anyị ka anyị raba na okeke enyi ka anyị rapụ na ịrụ ọkeka nwambe ọ ga dịrị na anyị mma taa akpọcha ji ata anyị akpọta ata nke nye ikike ndị nze na ọzọ Enugwu Ukwu ndị ichie Enugwu Ukwu eji m nkwado ọba bụ onye na-elekọta Enugwu Ukwu anya kịta wee na-asị unu na-akpọcha ji ya anyị akpọta ata unu ama na-akpọchago nke arọ anwa nke arọ bụ nke arọ ọnụnwa akpọchaba anya ji a ji ọbụ abata n'ọnụ nkwo ụmụ nwaanyị niile na-ele ji ma ụmụ nwoke unu butere anya ji ụbọchị ya na nkwọ ọ na-ele ka kerozin na-edebezi ya olebie ego na-abụ unu akpa akụrụba ya abatala unu ya nụwa anyị ya ata anyị eri erite ndụ Enugwu ekene unu ka Chineke gozie ọjọọ anyị taa na akọzọ na mkpụrụ obi weta ọsọ kasị gbaa nwa Mba. Ọnwa Ọgọst dị na ịsatọ na ite naanị 8 and 9 Enugwu Ukwu eme na ọnwa asatọ kedu onye osiri kedu onye awa ọbụla kedu onye uru bereka
Prime Minister, Chairman, Cabinet na Traditional Council. Onwe hosi mukwuo. Asi na akwa agwere nwatakịrị na akara ọrụ na ugbu ya. Ma ọrụ agodo mmemme kono mmadụ na enyere m aka. Onwe nwanne anyị nwoke nọ n'iru anyị. Ọ sị ka ngwuru akpakpọ ekene wee bunye. Ihe kpata o ji wee sị mmere ahụ bụ na anyị maara na Chukwu na-echebe mmadụ, mana anyị nwere ụkpụ ndụ a na-echebe ihe bụ ụzọ wee melegoro nke anyị. Onye ya achọpụta na iji anyị jere ije udo ka ọ wapụ ya. Achọrọ m ka obi dị ọtọ unu wee mara onye ọgwụ.
eme maka ama na ya akụghị ibe anyị ọ na-arụ ọrụ sekuriti unu n'anya unu ya bụ conventional policemen ụkwụ mobile mana anyị si ha behave ka ndị civilian na ya bịara ogbugbu na ibe anyị chọrọ ije ụmụ nwanne ana anyị mechie enye ka anyị mekwuo onye arụ ọzọ bụ ya ka anyị gbakọ ọnụ wee kene enyi secondly ka anyị mmadụ dapụ na ọnụ ka asị na Enugwu Ukwu na-eme ife almost every day on a daily basis unu chọrọ na ime ife mee ka ọmalụ ọnụ na-emere ka mmadụ ka nzi enye unu eme ka akụrie nne mmadụ na onye eziri ya ozi gbaa ọkụ ya biko ekene m unu mụọ ọnụ zụọ ọnụ rikwu ọnụ Afternoon. Please, may I know your name? My name's Chief Doctor Kenneth Okwuatuegwu, aka Agone Chibu. I'm from Umaolo in Oka South Local Government Area of Anambra State. The CEO, Model Security Agency Limited, a duly registered private security outfit with my corporate headquarters at Oka and the other major cities across the country here in Nigeria. Please, can you tell us why you are here today? I'm here for the New Yam Festival of Enugwu Ukwu, and as well as to organize the occasion and the people in question, to bring them under the umbrella of law with my security outfit, through my security outfit, and being a friend to Enugwu Ukwu indigenes, many of the Enugwu Ukwu indigenes. I believe they deem it fit and proper to call me or invite me for this occasion. That is why I abandoned all my activities today to come and stay with them and witness the occasion for the first time. You are here today with Enugwu to celebrate. Yes. How can you describe what is taking place here today? It's fantastic because everywhere is calm. Everywhere is calm, and the people in question and their relation, the entire Enugwu Ukwu people are happy for the occasions. Well, because at the market square, when some tubers of yam were given to different villages, everybody, the men and women, were happy receiving the yam, showing it to the entire world that they have finished done the Ikpoji, the way they call it Ikpoji, of the year 2008. And they pray that God will keep them for another year of 2009, so that to witness it again, as well as my humble self. We are alive, want to be alive to witness it again next year, and the more years ahead. Thank you very much.
wee bụrụ nsọpụrụ na nkwado na n'ịhụnanya ọbịanta aka ndị Ozonkpu wee bụrụ n'iru tata wee na-asị gị ibe lụrụ onye ga-ejiwe nke onye na-ekwesị ya ka eme ya n'ụwa ka esi anaghị akarị nwa nnụnụ na ata akwụ ya ekene nga ọba elu Enugwu ka m na-efe Enugwu Makanụ ọgụgụ egwu ga na unprecedented. And they believe him not first in the history of Enugwu Ukwu. Na civic center gbagharịa jee na nkwụ gbagharịa wee jee mee omenala na Enugwu Enugwu ji wee gbara Enugwu wee mechie wee mee nye na n'elu nwaanyị nwoke akwụkwọ ọ sị m na ndị ibe si ya ọkụ abụnye eki pụtakwana ya na aya anapụtakwa nsị ahụ ka e na-ekwu ụfọdụ gwara ya ya wee nechaa anya ekwenenu ya wee nechaa anya wee si na ebe ọ bụ na Enugwu bunyere ọkụ ala ọrụ awọ bunyere ọkụ ya emie uwe mmenye ka anyị na-agbakọta ndị awụ ụgwọ a na-ekwu ya wee pụ na nwamba nata n'udo wee na-eti mkpu na-asị Chineke ekele dịrịlo so o mechego nke o mere o nwere mgbe a ji wee tụwa anya na o mechie ihe o mere ọ ya emekwe nke Enugwu mana tradition demands o nwere mgbe m ji wee tụwa anya mana tradition demands na o mechie nye ọ ya efere o wee mechie wee mee ife Enugwu ji wee were Enugwu wee just pay homage to the traditional prime minister and by extension the regent of Enugwu Ukwu.
nọrọ anyị eme ka esi eme aga ịba aka nwere anyị kenechara ụmụ niile ọ ka esi eme ọgbaka mmọnwụ anyị ji onye ọbụla nọ ejide nwere ekwu anyị ji onye ọbụla anyị na-asị ABC nnọọ ABC nke be anyị na-asị unu nnọọ na-ekele Chibiji na Obiora Okeke Prince na Igbo bọọdụ Enugwu ka anyị si unu nnọọ Obulo Chimbe anyị si unu nnọọ anyị sịrị Chief Innocent. From all the indication, we can see that today is a special day here in Enugwu. You can say that again. Today is a very special day. Today is our Ekoji. And you can see that so far it has gone very well. And it's still going very, very well. Sir, can you tell us exactly what today is all about? Today is the day where, by this ceremony, Enugwu Ukwu people can now freely sell yam at the Ikpo market, and then it means also that they can also start eating the new yam until the formal Onwa-Asatọ, where the ceremony is consummated. It seems to be that today, this year's one is very special. I heard from people saying it's a special one. Can you tell us what it is? Special in the sense that there is another faction in Enugwu Ukwu that is trying to do a similar thing, which by right is my function to declare. And they had threatened to stop our own, but it hasn't come to pass. You can see that this has gone well. There's no stopping and no problem. But we know your position here in this town. Your position? My position, I'm the traditional prime minister and the regent of Enugwu. So, at the moment, the person holding fort for our sage that had gone on a journey. Our sage has gone on a long journey. We are still trying to see how to send him off finally, and also bring a new person that will be the new Ikpo of Enugwu. Finally, what's the message? The Enugwu people should remain calm and peaceful. There's no cause for alarm. Everything is under control. We are not killing people. We are not violent people. And I'm sure this thing will come to pass peacefully. The important thing is that onye na-achị anyị bụ onye oke mmadụ. O jere ibe, so achụgoro ya aja. Achụọ aja, o nwere ebe a na-ewepụ n'anụ were eli. Ewepụgoro ebe a na-ewepụ n'anụ, emechezie eribe anụ. No cause for alarm. We are united, and what is happening is normal and is expected, but it will soon come to an end. Thank you very much. Today, the Ikpo Day in Enugwu. One would like to know how you feel and how things are going on today. Can you tell us how Like you rightly said, today is
the cultural rights of Ikpo in our main market, that is Enugwu Ukwu. This is an annual ritual, and the significance is that if this traditional function is not performed by the other Igbo of Enugwu Ukwu or a person who is representing Igbo at any time, he is one person who is only and solely entitled to authorize the performance of this function. If this function is not performed, you cannot find any new yam in the market. And with the performance of this function today, we shall go ahead now to find new yam in the market. It can be sold and be bought by the citizens of Enugwu Ukwu. Secondly, we can go ahead now to perform the ceremony rites, that is the celebration of the New Yam Festival, which is Okwuatuegwu, and that is the function. As you can see today, this ceremony is unprecedented because the secretary to the palace, Ugobuzo, said that it has been unprecedented in the annals of the history of Enugwu Ukwu. So today marks a special occasion and it is well attended. Thank you very much. Thank you, sir. Yep. Mmiri ezina nje onye na-agwa gị okwu ịmachara ya ọfụma ka m jiri ogele wee kọwara gị onye m bụ nwere onwe m bụ chief n'ọnwụdịnjọ marina Akajek, one of Enugwu Ukwu and Umu, the mayor of Okadasis and Grand Petro extra. So ija ibia so onye ibia bia barasta ekwulize Okwuatuegwu ọ bụ ezigbote enyi nwoke bụrụ nwa nwoke ebe ọ na-eme taata so iji wee nwee ike ikwu na be m wee bịara ya ara m ejekebe ije etu ala res o si wee dị wee bịa maka ibe ịfụnanya fụrụ ya fụrụ ezinụlọ ya fụrụ Enugwu Ukwu wee sị na mbịa ka nkwanyere ya ugwu n'ụdị pụrụ iche tụmadị nnukwu ife ọ na-eme taata ịkpọ ji oge omenala Enugwu Ukwu si wee dị onye ọbụla ewepụtara na-akpọ ji bụ onye isi nke today ya ga-enye announcement maka ịkpọ ji osi ji ọfụ batara ji ochie napụrụ n'ahịa dịka onye ọrụ ga-eji ji ọfụ na ọrụ n'iwu ọnya nyere ọda nke taa Chineke gbara ume wee mee ya onye asị na nkelere ya ife ome na-ayọkwa Chineke onye ọzọ ga-eme ya n'ihu ka Chineke dukwa ya na dịpụrụ iche. Thank you.
Aí tu quase não. Agora bora bater na rama no mundo. Agora eu na barra, vai lá. Eu tô na mão. Não é você.
Anagba akụ Igbo kwuru ọ ya bụ ahụ ka akụ Igbo si ya na mmiri ji akpọgo n'elu usoro m niile iji ọkpa m niile bido n'Enugwu Ukwu Odonigwu nkịtị anaghị eme n'iru odogwu na mba na-abala agụ akwụ agụ agbakọta azụ wala ọsọ na-akwa m achọ mmadụ achọ na m ọ ya dịla ebe Enugwu Ukwu mma ọ ya dịla ụmụ ezu mụta ụmụ mma dịla ụmụ ezu n'oge m si nye mma dịla ndị be anyị mma dịla ezinụlọ m mma dịla ndị enyi m dịla ndị ọgọ m dịla onye ọbụla ọbala ukwu abalị nta ọbala isi nye abalị agụba ọbala ikpe nye abalị aka odo ka ọ ya aga m igu na-eri mma ka mma na-eri igu a sị m ọ dịla nwoke mma adịla nwaanyị mma niile gbaalụ mgbaalụ nwunye di m ụzọ gara ibe m ntụgbuo m uwolo mara akpa akọrọ akọ ọ ya adịrịla m mma dịla Enugwu Ukwu mma ịhụrụ ka abịa ma akpọcha ji akpọpụta ya ndụ kpọpụta ya ọganihu kpọpụta ya ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị maka ka nna akpọ ji na nkwọ na-asị ndị be anyị n'ọkwa udo ka nna akpọta ise ọkwa udo kacha ihe niile ọkwa n'udo ka nwaanyị ji amụ nwa obodo udo adịrọ ezinụlọ udo adịrọ ọganihu ọmụmụ ndịra adịghị ya maka na udo adịghị na ezinụlọ anyị amụ nwa amụọ akalaweri amụrụ akalaweri amụọ onye ala so n'udo ka mma ọya abalị m ise ọya abalị m ise ọya abalị m ọya abalị Enugwu Ukwu ọya abalị Enugwu Ukwu ọya abalị Enugwu Ukwu ọkwa ọzọ m ka nwụrụ anaghịzi m agwọ ọgwụ ana ọnwa ebiri mgbe m na-agwọ agwọrọ m mgbe ụwa anọrị m ahụrụ ụwa ahụ ọzọ mkpa onye nwe ọzọ mkpa ọgwụ anaghị atụ ya ma ọ bụrụ ndị na onwe ndị kwetere n'ọgwụ ọgwụ anaghị atụ ya ọzọ mkpụ bụ onye sara asa too ya nsọ gozie ya na o nwere ibe mmadụ mme ga-emetụta ya n'arụ provided na ọ debere onwe ya asọ sofa na ọ debere onwe ya asọ mmadụ achọ mmadụ achọ na m nweta nye onye nye m nnarị ya ọ aka ekpe kwa aka nri kwa aka ekpe a sịrị na onye kwụkwa ka ihe ọjọọ na-eme ya rụra kwụsị ihe ọjọọ uri kwụsị ya ma kwụsị ọnụ na-adịbụ ụka
egbe na-egbu ajadu ya tụrụtụte mkpu maka gbọsị nke ya maka na onye na-enwe ntị ike ha na-eso wee na-ebute aghara n'obodo. Onye ntị ike na-eme ka ichichi anara anụchi ire iji ntị kpọchi ọ na-eso ozu ana n'iyi mana anyị ọ adịla anyị mma anyị awụrụ onye nchichi iji egekwa imi mba Enugwu esike kọọrọ m na ọbụ na okwu na-avọ nze n'ọnụ ọma naizu ekele m Ozonkpu. Hello, good afternoon. Good afternoon. Please, may I know your name? My names are Ozonkpu, Barrister Jude Chukwudi Chukwujekwu Ekwunive, Ozonkpu Okwuatuegwu n'Enugwu Ukwu na n'Ụmụnda. Ozonkpu, from all the indications, today is a special day here in Enugwu Ukwu. Yes. Can you tell us what today is exactly all about? Today is one of the holiest days in Enugwu Ukwu. It's a day we are celebrating the emergence of the new yam. It's the day we are celebrating the forthcoming of the new yam, the arrival of the new yam. It's the day we are giving thanks and glory to God for making it possible for us to be alive to this day, to witness the arrival of the new yam. So it's a special day in the lives of the entire Enugwu Ukwu citizens. And we don't joke with it, we don't play with it, and we don't neglect that day. It's a special day. This New Yam Festival we are talking about. It's not New Yam Festival, it's Ikpo. Yes. What is Ikpo? Ikpo, yes, there's a distinction, a very remarkable distinction between Ikpo and the New Yam Festival, or Onwa Asapa in Enugwu Ukwu language. Ikpo is purely a holy ritual. It's a ritual, a special ritual performed to notify our people that the new yam is out, has arrived. It's a day we sanctify the new yam and bless it in such a way that whoever eats it should not run into any disease or any trouble. It's a day we tell our people, the people who are dealing in yam, who sell yam, to start bringing new yam into Enugwu Ukwu and into our market. That is the Ikpo, dedication of the yam. Then the New Yam Festival is the celebration of the yam. You perform the ritual, then you celebrate it. You do it's a month after you've celebrated, you've dedicated the yam that you can do the celebration. So that's the distinction between the two. So what we are doing today and what I have just presided over is the act of sanctification, dedication, and the blessing of the new yam to make it wholesome, to make it noble, to make it edible, to make it perfect for us to consume it. So that's the essence of what I am performing today on behalf of the entire Enugwu Ukwu people. How often do you celebrate this? Is it every year? Annually? Yeah, it's annually. It's an annual event. It's an annual event because the yam arrives. It's seasonal. It's an annual event. Today is 2008 Ikpo. Yes. How can you describe the year 2008 Ikpo? You were there in the market with us just about an hour ago. You saw what happened. You saw the mammoth crowd. You saw a sea of heads. The entire Enugwu Ukwu from all the corners of the globe, from the nooks and crannies of this country, converged at the Ikpo market to witness that act of dedication
And you saw how they were full of joy, how they expressed their enthusiasm about what was happening. They glorified the Lord for the fact that the new young could arrive in such a perfect order and in such a perfect manner. And they were all full of praises. And you saw the members of the traditional council, the Enugwu Ukwu, the DJs, and the entire cabinet members. They were there with me when I was performing the holy ritual. So today is a holy day. It's a very special day. And the event that took place was orderly, it was well coordinated, and it was in a perfect order. In this year, 2008, Ikpo, you performed a special role. Yes. Can you tell us your position? First and foremost, I am an Ozonkpu title holder. And Ozonkpu is the peak, the zenith, and the highest level of traditional title one can take in this community. You start from Eboago to Ivu Amangolo, from Ivu Amangolo to Imenzono, from Imenzono to Edoyazu, from Edoyazu to Iseoku, from Iseoku to Ichi Ogwozo, from Ichi Ogwozo to Ichi Ozonkpu. Ozonkpu is the peak, is the acme of traditional titles in Enugwu Ukwu. That qualifies me to perform the ritual of Ikpo. So it's by virtue of my position as an Ozonkpu title holder. It's only an Ozonkpu man that can perform that ritual. No other person. And it's something that is rotational among the holders of this title. It's my turn to do it today. And the traditional prime minister, the Oba of Enugwu Ukwu, the Onowu of Enugwu Ukwu, Oba Di Enwando, gave me the unique mandate, the sacred mandate to perform this ritual. And it's with that responsibility on my shoulders that I'm performing this ritual on behalf of the entire community. So that's why I was choosing to do this job. Finally, what's your message to the people of Enugwu Ukwu? Let me start by saying that I love Enugwu Ukwu. I love this town. I love the people of Enugwu Ukwu. I owe all I have. I owe everything I am, apart from God, to the people of Enugwu Ukwu. And whatever advice I'm giving them an advice from the bottom of my heart, a very sincere advice. My advice today to the people of Enugwu Ukwu is that we should run away from violence. We should discard the thoughts of enmity in our hearts, from our hearts. We should blot out envy from our hearts. What should dominate our thoughts, our behaviors, and our manners is the search and accommodation of peace. The imbibement of the principle of unity. It's only with unity and peace that we can achieve progress. So I am appealing to my people. I am begging them to adopt peace and unity as our major and principal principle. It is with this that we can live as one. It is with this that we can achieve, a lot of advancement and a lot of progress in this community. We've had our own crisis in the past. Call it constitutional crisis. But just a few weeks ago, the Enugwu Ukwu people came together to review our constitution and then adopted that constitution as the only law that will be leading and guiding this town. So that's a major step. Let us bow down to the principle of rule of law. It's only through that we can move forward. And that's what my advice to my people is. Thank you very much. Our viewers, we just heard from Chief Barrister Ozonkpu. Thank you very much. Thank you so much. Thank you so much.